Igbo bụ Igbo mma. Ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụjụ na-asị ezi nwa achọrọ m ịga mmiri, gwa m ihe m meji wee ga mmiri. Ezi nwa achọrọ m ịchụgwa arọbi na-agụ be nna m, gwa m ife m meji wee mee. Ezi nwa achọrọ m inye chi m nri, gwa m ife m meji wee mee. Ezi nwa achọrọ m ije ogwu be nna m, gwa m ihe m meji wee ga. Nwanne gee ntị. Ndị ichie Igbo, ndị tọrọ ntọala ọdịnala Igbo nyere anyị the basic items eji ejekwu mmụọ ọbụla. Nke mbụ bụ ọjị. Mmụọ ọbụla ị chọrọ ịga n'iri ega mere ife, were ọjị. Nke abụọ, nzu. Onweghị mmụọ nọ n'ọdịnala Igbo na-ajụ nzu. Onweghị. Oles mana mmụọ abụla of Igbo origin. Nke ịtọ bụ edo. Nke ịnọ ọbụla nkwụ, especially nkwụ ọkụ, nkwụ ike. Ọkwa ịnọ ka mkpọgoro. Nke ise bụrụzie anụ dịka ọkụkọ, ewu, ebunu, efi. These are the basic items Igbo ji eme mmụọ. I mean, basic items Igbo ji achụ aja. Mmụọ ọbụla ị chọrọ ịchụnyere aja, mmụọ ọbụla ị chọrọ imere ife, wolu these items. Nke ọbụla ị nwere access to. As onye ọdịnala Igbo na-abụrụ na ebu dibịa, these 5 items mkpọrọ bụ items ya bụ mgbe ọbụla mmụọ ọbụla ị chọrọ ijekwu n'ụwa mere ife, wolu these items wee gaa. Abịa in the aspect of anụ ọbụla ego gị ruru, were ya. Ị na-aghọta ihe m na-ekwu? As far as ọ na-ebụlọ dibịa, dibịa ka ọ ya abụọ rụzie, ọ na-etikọsị ngwongwo na ngwongwo ndị ọzọ o ji achụgasị ụmụ aja dị ka ọdụ, ma ọ bụ ịgwọ ọgwụ dị ka ọdụ. Ọjị, nzu, edo, nkwụ, and anụ. These are the 5 basic items Igbo ji eje na mmụọ. Ị na-aga na mmiri, these are the 5 items. Ị na-aghọta ihe na-agba gị. O nwezie ihe ndị ọzọ ị chọziri add to these 5. Nke a wụzi okwu na-eso akụkọ. Nke a wụzi na akpa gị. Nke a wụzi your own personal decision. For example, na ị chọrọ ịga na mmiri jenye oke. Nwanne, these 5 items mkpọrọ gị, wolufa. Ị ghọta ihe na-ekwu? Gada afa, wolu ha wee gaba. Ọ bụkwa na ọnya mere o ji adị mkpa ihe a na-ekwu, mmadụ ịmụ anya na mmụọ. Mmadụ ịmụ anya, ịmụrụ anya na mmụọ. Ịchọ ịga na mmụọ, mmụọ gị ga-agba gị things iyi eji wee ga na data mmụọ, nweta result ị chọrọ. Ọ bụrụ ịbịa gwa ezi nwa ka ezi nwa gba gị, jụba ezi nwa ka ọ gba gị. Abụlọ m mmụọ gị, abụlọ m chi gị. Nwanne, mụrụ anya na mmụọ. I don't know how else to say this. Molanya na mmụọ. Engage in spiritual exercises. Nwanne, to awaken your spirit. Molanya na mmụọ. Adeji di isi eme. Be practicing spiritual exercises. Observe silence, meditations, quietness with your chi, with your spirit. Maka na mmụọ ni na anọ n'igi n'ime. Mulanya na mmụọ. Mmụọ bụ na ị chọrọ, you already know what you need. To these 5 items mkpọrọ, chi gị nwere ike kpalite gị mmụọ gị adịa so 10. Adịa so 10. Based on your desire. For example, na ị chọrọ ịga mmiri kịta wee were these 5 items tinye. O nwere ike chi ga-agwa gị, mmụọ ga-agwa gị tinye ya akwa ka e wee zee iwe ada ama ama.
mmụọ gị wụzi ife ya agba gị nke ahụ. At least ịmalụgo na akwa ka eji eze mmụọ iwe, ma ọ bụ o nwere ike mmụọ ga-asị gị oke mụnyere kandụl na aja na kandụl bụ ife ka a chọrọ. Nwanne, you flow with your spirit just like that. Ma ọ bụ o nwere ike mmụọ ga-agba gị ihe ị na-ejekwa n'ije ya efe anụnwa ọkwanụ ego, enidile ego, welugodo something to communicate that ego to the spirit, to the mmụọ ị na-aga. Mmụọ ga-agba gị oke welu cowries ka ihe oke mmiri ka ị na-aga, ego cowries wee ego ndị mmiri were etinye ka ị wee gbafa na ọkwa ego ka a na-ekwu okwu ya, ma ọ bụ were ego igwe tinye. Let your spirit lead you. Spirit gị lead God osi mgba jee weta kelafe ugo tinye na dị aja. Nwanne, jee chọba ugo tinye dị ya. However your spirit guide you, mana ezi nwa agbago gị the basic items Igbo ji eje na mmụọ, na ọ bụ ọjị, na ọ bụ nzu, na ọ bụ edo, na ọ bụ nkwụ, na ọ bụ anụ, ngụwa mazi anụ ịchọziri. Ịghọta ihe m na-agba gị? Mmụọ ọbụla, I mean mmụọ ọbụla, whether ma ọ bụ ndị mmiri, ọ bụ ndị ishi, ọwụchi gị, ọwụ whatever, mmụọ ọbụla, these are the items eji ejekwu dị mmụọ. Mana ana m agba gị nwanne, mụrụ anya na mmụọ, ka ya na-ada na-ajụ edisi ahụ ịjụ, ka ya na-ada na-agbagharị. Ịmụrụ anya na mmụọ nwanne, ị niidere ịgakwu dibịa ka dibịa gwa gị mgbe ị niidere ịchụrụ mmụọ aja, ma ọ bụ mmụọ ị niidere ịchụrụ aja. You will always know. Onye ọbụla na-emeta ife mmụọ ga na-communicate with mmụọ often. Mmụọ ị ga na-eziga ozi first hand information ka a ga na-enye gị, ọ bụrụ nke ijekwu dibịa ọgba afa dibịa anọta wee bịa gba gị, a na-enye second hand information, and that second hand information ahụ bụ ihe na-ebutekarị confusion. Let the message come to you direct. Pay attention to your body, because that is where mmụọ, ebe mmụọ na-edozi ọ na-ezi gị. Your body, pay attention, and also pay attention to your feeling. Pay attention to your mind movements. Ebuche gị na-agbaga. Ife na-akọ anọkịta ọkụọ gị n'obi. Onwe ihe ọ na ife na-akọ mmadụ n'obi. Ịghọta ihe m na-ekwu? Just like anọkịta m na-efi anụnwa n'oge ụtụtụ, ọkụọ m n'obi. Asị m bupụ aja n'ezi maka certain ụmụ arọ ndị na-arụrụ ọrụ, m kpapụ aja n'ezi na afafa. Mgbe I just organize it ozugbo mpụ ozugbo gada a few items tinye n'ọkụ, tido ya ọfọ, bupụ n'ezi, on behalf of those people na-arụrụ ọrụ. These people ama ọkwa na m chụrụ aja n'isi fao, mana anọkịtara m otu a, ihe kụrụ m n'obi mee ya. If not the reason why you don't banji agbagi, have a personal dibia that you are dealing with. You stand to gain a lot. Mpapo that aja. Oh, okay, from tomorrow keta anwa testimony bido flow away because of that aja. Otu a osu aka gino bi nwanne si otu a wee mee ya. Ada achọ ife mmụọ mma nda ada akpari ya ana. Otu a osu wepụta gino bi nwanne si otu ahụ wee mee ya. Maka onwe ike na ọ na-eche ka ị chọọ ya mma, ka ị kpaa anọ ya ọfụma, ka ị kwadosi ọfụma. Ife a na-emebi narụ gị. Otu a osu wee bịa nwanne si otu a wee sụpado ya ọkụ. Ịghọta ihe m na-agba gị? Mụrụ anya na mmụọ. Engage in spiritual exercises. Ka mmụọ gị na-agbagote. Ịghọta? So that you will be, your blog on ị na-edepend na mmadụ ibe gị. Ị na-edepend na dibịa gbara gị afa tupu ị mara ihe ị ga-eme. Especially nke ị depend na afa. Ọ na-adị ewe m iwe. Mmadụ until ọ na-egba afa, you can't take a simple action, simple decision. You can't until na ijekwu dibịa agba gị. It shows you are so much dead. You nwụrụ anwụ na mmụọ. Yọta ihe na-ekwu, mma na m ekenekwa ọnụ. Inweta ozi anyị aka pinye aka na share button. Eshie bụ salaka, eshie bụ nkwọ. Afa gị ọdụgokwa na akwụkwọ, salaka eshie. Gwa na-ene m anya, afa gị ọdụgokwa na akwụkwọ ndị mmiri maka salaka eshi. Ezi nwa na-agbanikwanụ, mana ntị ya na-agwa ọnụ kwọrọ. Mma amanye gị dị na-achụ aja. Ka ha gbasara gị, I'm just advising. Ịghọta. Ekenekwa ngụ. My name is Ezi nwa Anedo.
I come for a total restoration of Ọdịnanị Omenanị Igbo. Ka emesịa.